N'elu ka ọ ga-adị n'echi n'ihu nke okwenye ọ ga-eriju echi ma a kwụọ ọrụ egwu echi ka ọ ga-adị. Echi niile ọrụ odogwu Dr. Dollar Abụzụlafọ, Chief Obinna Nnetu na ibe eji eke mba all the way from Nsoso Oke. Chief nwayọ Obinna Nnetu. Anyị kenego. Anyị na-ekele gị. Dr. Dollar. Anyị kelere Awụsịrị ọtụtụ ni awụsịrị anyị na-akpọrọ. Dala ibe eji eke mba. Ọnwụ dala ibe eji eke mba. Ọ bụ osiri mee. Dama. Daalụ. Dama. Ọ bụ ebute ebute ka a na-ata ndị mmadụ ụtọ. Daalụ. Ekele. Dr. Dollar awụsịrị ọgbọ. Ebe ọ dị Nsoso obodo. Igbo Gọọmenti Kọmpụta. Dr. Ndị mụrụ na-abata obere mgbe anyị eji ntụrụndụ ịtọsa ya nụ ka obodo ahụ natịrị Kristus kwadoro ya akwado. A na-akwado ntụrụndụ akwado obere na aha bara ntụrụndụ. Daalụ nna anyị, daalụ, daalụ nne, daalụ. Ọhụ mmiri enwiro, mmiri enwiro. N'Idemmiri South, ọha ji ogbokite mmanwụ uke. Mmanwụ uke. Anụ mmiri. Agụ mmiri uke. N'uke. N'Idemmiri South. Idemmiri South. Ọ bụ o si mee. Anyị na-ekene na anyị na-asụ nọ n'ụlọ na agụ mmiri all the way from uke nke dị na That is Her Excellency, the former governor of Anambra State, all Dim Deji Etiaba. Anyị na-asị thank you for coming, ma. Nnukwu nwaanyị n'ihi na otu na-ekwu. Ọma Anambra. Obi ọha na-ekele. Anyị na-ekele. Onye mmiri ka ọ gịnị? Mmiri enwelo. Anyị na-ekene mmiri enwelo na-eme mmiri enwelo alụ nọ alụ anyị na-ekene. Nna anyị ga-enwe Kwuru ka a na-eme mmanwụ ndị oke. Taịga! Agụụ agụ ọsọ ọhụrụ agụ ụlọ. Anyị na-eme ka ụmụ nwaanyị ghọta na ọ bụrụ na mmanwụ bịa n'ihu, i were ofu anya were na-enene mmanwụ. Ụmụ nwaanyị, ofu anya ka ọ ga-enenebe mmanwụ. Eze ọ na-awali mma. Ajata gara abịa. Ebe ọ bụ obodo, ọ bụrụkwa na ịmabeghị mmanwụ, akata akata ezuo. Eze a na-awali mma. Akata akata ezuo, ime ihe ebe dị ire ego, ihe mmanwụ. Ehe, ọ dị ya kwesịrị. Ajata ka ọ bụ na egwu. Ndị na-ese n'ilo anyị ajọ mmadụ gị ife abịa ebe a bụ esi kasị ndị ji phone were ese elu karịa ndị anyị gbara ọrụ. Na mbata ka m na-afụ ihu ya, eze ndị okwu eji ihu eze ndị okwu ihu ya ajụ ya si nnọọ. Ebelọgọ community, ha bụ ndị na-akpọkọta kịta. Led by the Ọ bụ president. ndị Ebelọgọ communities, ha nwa bụ ndị na-abịa na tebụl. Ee, dịka ọnọdụ si wee dị, Obi by Okonkwo Udegbuna, eze nwa. Anya fụrụ igwe. Ha ji mmụọ wee bịa wee ruru ndidi ka ha mechaa n'ife a na-eme na gbagọba. Ama m nweta nke mechaa nyecha anyị ego na gbagọtazie. High Chief Sir Ọgbaba Ọzọọha, nna ya, anyị kelekwara gị o. Demanụ. Ọ bụ Ebelọgọ. A sị na Ebelọgọ ji 5,000 wee na-support ife a na-eme. Ka ọ nọ ha aka, biko, kụpụ ụlọ ha aka. Ọ bụ Brazil. Ọchịwọ. Isi na-ego onye. Anyị ekelego Ebelọgọ community. Anyị kelere ụnụ. Anyị sị ụnụ emenụ, daalụ nụ. Ọchịwọ. Dịka ọnọdụ si wee dị, anyị dịkwa nke agbawazie n'otu. Ọ dịkwa nke agbawazie n'otu. Ndị mmadụ bịawazie nwayọọ nwayọọ. Eze ogochiri. Eze ogochiri. Ọchịagha. Ha gbazie once kịta. Ha gbaa ya ofu mgba kịta. Demenụ. Demenụ, demenụ. Ọchịagha. Ngwa. Ee, ngwa. Alụ ma bus stop. Onyeka. Engineer Onyeka Okoye. Engineer Onyeka Okoye. Onye ekele ọchịagha bụrụ. Demo. Gbasapụ ihu ya. Alụ. Dema bus stop. Alụ ma.